Awụrụ ka mma, iwele awụrụ Daalụnụ. ka mma, nkwọle Kekunome. nnọwe awụrụ ka mma, iwele Hello, how are awụrụ you ka today? mma. Okay, it's a story time today, okay? Oge akụkọ. Okay? So I will tell it in Igbo and you see some subtitles, okay? O nwere otu nwoke, aha ya bụ Igodo. Nwunye ya bụ obi di ya. Okay? Nwoke aha ya bụ Igodo. Nwunye ya bụ obi di ya. Ha nwere ụmụ ise. Anọ bụ nwoke, otu bụ nwanyị. Anọ bụ nwoke, otu bụ nwanyị. Nke nwanyị bụ nke ikpeazụ. Aha ya bụ Adaakụ. Aha ndị nke nwoke bụ Nkwọ, Orie, Eke na Afọ. Aha ndị nke nwoke bụ Nkwọ, Orie, Eke na Afọ. Igodo na obidi ya hụrụ nwa ha nwanyị Adaakụ n'anya hinne. Igodo na obidi ya hụrụ Adaakụ n'anya rinne karịa ụmụnne ya ndị nke nwoke. Ụmụnne Adaakụ ndị nwoke ihe a amasịghị ha. Ụmụnne Adaakụ ndị nwoke ọ masịghị ha na nne na nna ha hụrụ Adaakụ n'anya karịa. Ha wee chee ka fa ga-esi megbute Adaakụ. Ndị nke nwoke wee chee ka ha ga-esi megbue Adaakụ. Otu ụbọchị, ha niile wee gawa ịkpa nkụ. Ụmụnne a niile ma ndị nwoke ma nke nwanyị. Nkwọ, Orie, Eke, Afọ na Adaakụ wee gawa ịkpa nkụ. Nke ụmụnne a gawa ịkpa nkụ n'ime ọhịa. Ha wee ru n'ime ọhịa. Ndị nwoke si Adaakụ nọrọ ofu ebe ka ha bịakwa ka ha jee kpaa nkụ n'ime ọhịa. Ha wee ru n'ime ọhịa. Ndị nwoke si Adaakụ, ngwa chere ebe a ka anyị bịa ka anyị jee kpata nkụ ebe nke eni. Ihe ha bụkwanụ n'uche bụ ka ha hapụ Adaakụ n'ime ọhịa lawa n'ụlọ. Ihe ha bụ n'uche bụ ka ha hapụ Adaakụ n'ime ọhịa lawakwanụ n'ụlọ. Ebe ọ bụ na nne na nna hụrụ Adaakụ n'anya karịa ka ha megbue ya. Ha hapụ Adaakụ ebe ahụ wee pụọ. Ka ha gatụrụ obere, Nkwọ bụ nke tọchara ha ncha wee sị, ka a ga nenekwanụ ka Adaakụ mee. So ka ụmụnne a hapụrụ Adaakụ wee na-achọ ịna. Ha gatụ obere, Nkwọ bụ onye nke tọchara ha niile wee sị ka ya biko laghachi ga negodi ka Adaakụ mere. Ka Nkwọ na-alaghachi, Adaakụ nụrụ mkpọtụ ka mmadụ na-abịa. Ọ hụbeghị Nkwọ, ọ maghị onye ọ bụ. Ka Nkwọ na-alaghachi, Adaakụ nụrụ mkpọtụ ka mmadụ na-abịa. Ọ maghị Nkwọ, ọ mara onye ọ bụ. Adaakụ wee gụọ egwu a.
Iwele. I'm a grandma. Iwele. I'm a grandma. Iwele. I'm a grandma. Iwele. I'm a grandma. Ekene nawe. I'm a grandma. Kone nawe. I'm a grandma. Owene nawe. I'm a grandma. Afone nawe. I'm a grandma. Iwele. I'm a grandma. Iwele. I'm a grandma. Kone nawe. I'm a grandma. Ekene nawe. I'm a grandma. Kone nawe. I'm a grandma. Owene nawe. I'm a grandma. Iwele. I'm a grandma. Iwele. I'm a grandma. Ihe egwu a pụtara bụ na Adakụ na-agwa onye anwa na-abịa na elekwa ya bụ nwa Igodo na enwere ụmụnne anọ. Ya nwere ụmụnne Nkwọ, Orie, Eke na Afọ. Na onye a na-abịa kpacharakwa anya na ụmụnne ya nwetakwa ya na ha ga-eme ya egwu. Okay? Adakụ na-agụ egwu. Egwu a pụtara na ya bụ nwa Igodo nwekwara ụmụ ikorobịa anọ na-elekọta ya anya. So na onye na-abịa chọrọ ka onye na-abịa onye ọbụla ọ bụ ya kpacharakwa anya na ụmụnne ya nọkwa ya. Ebe ọ bụ na Nkwọ nwanne ya na-abịa, Nkwọ wee nụ egwu a, ihe a wute ya n'obi. Ebe ọ bụ na Nkwọ nwanne ya na-abịa, Nkwọ sị, chai, Adakụ hụkwara na mụ na ụmụnne m a n'anya, kekwana ihe ha ji chọọ imegbu Adakụ. O wee wute Nkwọ. Nkwọ wee laghachi ebe ụmụnne ndị nwoke ndị ọzọ nọ. Nkwọ wee laghachi ebe ụmụnne ndị nwoke ndị ọzọ nọ. Wee sị ha, nekwa egwu Adakụ na-agụ. Nekwa egwu Adakụ na-agụ. Adakụ na-agụ na ụmụnne ya nọkwa ya. Na ụmụnne ya ga-emesi onye ọbụla na-achọ imesi ya ike. Ụmụnne ya ha wee wutekwa ha. Ha niile wee laghachi ebe Adakụ nọ n'ụlọ. Ha wee gaa kpọrọ Adakụ, kpọrọ ya n'ụlọ. Site n'ụbọchị ahụ, ha bido hụkwa Adakụ n'anya ka nne na nna ha si hụ ya n'anya. Site n'ụbọchị ahụ, ha bido hụkwa Adakụ n'anya ka nne na nna ha si hụ ya n'anya. Ufechakpi wọ akụkọ agwụgo. Ufechakpi wụ ka esi ekwu ya na Mbaise. Ufechakpi wọ gosi na akụkọ agwụgo. Daalụ m. Quick summary in English, okay? So there was a man named Igodo, his wife Obidiya. They had 5 children, 4 sons, 1 daughter. Daughter Adakụ, the last born. They loved the daughter more than the boys. The boys' names were Nkwọ, Eke, Orie, and Afọ. The boys were not happy. They wanted to deal with the girl. So one day they went to gather firewood in the forest. And they planned to leave the girl there and go home. So they told Adakụ to wait in one place and they'll be back. They didn't plan to go back. However, on their way home, Nkwọ the eldest felt bad. And he said, let me go and check on her, see how she's doing. When Nkwọ was going back, before Adakụ could see Nkwọ, remember that was a forest, she could hear rustling of the leaves. She knew somebody was coming, she didn't know. So she felt it was an intruder. So she started singing to let the person know that her brothers were around and the person shouldn't dare to harm her. Okay, so the song was just saying that she is Igodo's daughter and she has 4 hefty men looking after her, Nkwọ, Orie, Eke, and Afọ. Okay, that nobody should try any nonsense. So when Nkwọ heard this, he was like, oh my God, see, Adakụ loves us, and why are we trying to do this to Adakụ? This is not fair. So he went back and told the brothers and said, see what Adakụ is singing. We shouldn't be doing this. Let's go back and get our sister. So they all went back. And again, while on their way back, before Adakụ could see anybody, she had them coming and started singing the song again. Say, whoever is coming, I'm Igodo's daughter, Eke, Orie, Afọ,
Anoko are my brothers. Don't you dare anything. Don't you try any nonsense. So the brothers really believed what Uncle said, and then went back, hugged Adako, and took her home. And since that day, they loved her like the parents did. That is the end of the story. Thank you for listening.